Ndị mmụọ mekwa ṅụ ọbara na-akpọ mami. Anaghị m ahapụ gị. Nsị m eje jee n'ala ili mma gị gaa hụ ya anya. Mrs. Nnamdi, a sị m ma alawa bikos otu mụ na nwaanyị ibe m ga-eji anọ n'ụlọ. Anụrụ m shi na ịnwado fallopian tube. Fallopian tube ga na-ada arụ ọrụ. Mrs. ibe m, nwaanyị ibe m. Ma otukwanụ m ị ga-eme ụmụ mụ na nwaanyị ibe m ebiri n'ụlọ. Eleghị m na gị na ebe n'ụlọ. Ee, Mrs. ma eje m la agaghị achọ ezigbo nwoke. Ezigbo nwoke ga-emesa m ahụ. Mụọ mụ. Amị, ana m agbalịkwanụ. Amị. Ne. Ne. Nepo. Wala. Ne. Ne. Ne gene. Ko. Ne ko. Chere, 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 biko. Owa ham ke no nga akpọ m ke na start Suzuki machine. Ne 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 ne. Kika ma na aha m akpọ gị fele m aka ka onye ogbo. Ole ihe ọwụ. Ndene. Obi dahana. Ị hụrụ nwa anyị m ọgba ọgba afere nga. Chai. Nwoke kwa ya master. Onye road safety. Hụrụ nwa. Hụrụ nwa. Nwaanyị ka ọ gbafere nga. Agwala m mkpi onye ele ahịa onye nche ụmụ nwaanyị. Women surveyor. For your information, nwunye gị alaala. Ahụrụ m nwunye gị ka o bu ibu buru akpa sie ote gara ọnwụ ọnwụ fiam arị ebe ọ gbaga. I don't know, but from the look of things, ọ dị ka kpọrọkpọtọ ọ gbaala n'ihu ehi. British agbaala German, ekele nkụ ụkwa. Ịghọtago? Nwunye gị arịala ezigbo ọjị kparịa ihe niile nọ n'elu because ada arịa ọjị dada. The only way you can see your wife is you move downward. Mana gị na-agakwa, beware maka ndị nka kakaka ha aka ọgakọza gị isi. You see it? When I was telling you to beware of what you do, kesi m no. Ka anyị biriwe ndụ, anyị bichaa ndụ, anyị mara ihe a ga-eme echi, ka anyị biriwe ibicha na ndụ. Akwa ịhụna ihe ime gị taa. Ọkwa echi gị ọkwa ya dị ihe a. The evil that men do lives with them. Your own evil has come. Okay. Impotent man. Yeah, walk up. Man. Man. Obodo anyị onye kwu eziokwu asị ngide egbuo. Eziokwu na-agba agba na ntị. Ekwuru m ụka ọjọọ na dimkpa atọ bara n'otu onye aka rie m ka ji. Mana m manyere nsị nkere garala onwe m. Hey. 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 Ọdụdụkwu ihe mere ụmụta anyị na ọdụdụkwu ihe mere ụmụta anyị na ọdụdụkwu ihe mere ụmụta anyị na ọdụdụkwu ihe mere ụmụta anyị na. Onye nchi bịa n'elu. Nna m elebụta kụrụ m ihe. Ma ọ nwere na-aga akụrụ m. Maka Chineke ihu ihe mere m taa. Azụ ọwụ moto ma ọ kala dị amara m okwu m n'ezi. Kpara ọwụ. Akụbiri m mgbịrịgba ọnụ. Akụbiri gị mgbịrịgba ọnụ? Ka ha kọọ ya, ka m mee ka ha mere. Nne, Ikenna, Chika na Nnamdi. These three kindred gbakọtara aka ote ihu ụmụazị akụrụ m taa. Sọọ ihe ndị edibela sụrụ nkwụ. A na-afọ m ụmụazị na m gwara ha eziokwu. Eziokwu na-agba agba na ntị. Ọ n'ime ọhịa na-atọ erute ha si akpa agwa agwa n'obodo nụ. Mmụ ha taa n'ihe ọnụ na-ekwu adịghị mma. Ụmụazị gị lazụ. Gị lazụ ka ebula azụ ote. Ha atọ kuku n'ala geta n'ala. Nchere m ala ụla. Ha were ekwe ọtụ bịakọta ọnụ. Nri m ote njakọta m isi ọnụ lekwe m n'ala. Kụ ya na-asọ nsọ na-achọ ọnụ rịọ. Ewerekwa pashọn. Otu ibe ọkpụkpụ nke adịrị ele m ya. Adịrị ele m ya Chineke ga-akpọrịrị ha ọkụ ma Chineke akpọ ha ọkụ ha ma chọwụ. Chineke ga-akpọ ha ọkụ. Mbọsị pụtara chasara gị anya. Nikotin nke siwo Nicholas. Nkịta rachasara gị anya nwee ihere. Ụmụazị ewede kụrụ m ihe gị nwụọ n'iji akọrọ m ya. Akwụsọ kọmuniti ka ịsọ kindred kụrụ gị ihe ka a ga-akụ ndị ga-akụ gị ka ugbu a. Autonomous community ga-enwe ndị ego taa ala ndụ gị n'iyi. Anụ ọchị ebe ndị bụ ụlọ ga-ete n'ụtụtụ taa kama ị ga nọ n'ụlọ makwanụ gaa na shọp baa uru nwee ihe ọ na-awụ gị mee gị ewelatakwana ego n'ụlọ were lechite ezinụlọ gị ọ gị na-aga hụje gị si na ekwere azụ ahịa azụ ndị ise gị baa gị ụmụ ọkịrịka gị si ụmụ ọkịrịka gị gaa n'ihe ihe dị ọha gị si na ka ihe dị gagaga ga nara gaga kere oke gị si na ka ihe dị ọha gị si na nke nwatụrụ ọcha na agba Mbaise gị si nga ahụ gaa mapụta gaa na ngwa ọgwụ nọrọ nga ha aṅụ mmiri ịsakụrụ ha gị n'ọkụ ya bụ ideru ederu n'elu onye Nicholas ịdịkwa sọsọ nwunye enyi ha nwaanyị ka ị gara aga nara ha. Hee! Ọwụ ya ama m gị amadụ m gị akịda ma oke ala ọhịa mere ka ha kọọ nwa Egbe eluigwe gbapịakwa gị anya. Ụlọ eletrik sikwe n'otu ma jirikwe bịagbuoro m gị nwụọ one time zuru m ike. Stupid woman. Stupid man. Ihe m nọ ngwụgba kọwara gị n'ọkọchị ihe ị ga-abịa eji m cross road question. A na-adịte enyi ha nwaanyị nwoke akọwa ilu. Enyi ha nwaanyị m na-eto enyi ha nwaanyị ihe nụ. Na-agwago na m gwara ha the truth that is bitter. Ha wepụ aka n'ihe ọjọọ. Ị kọrọ m ya. Oge ihe mega steeti otu eji kọchara mbịa bakalalogu. Blessed Sacrament Grotto Virgin Maria mbịa mbakalalogu mịa gị ọnụ. Ụmụ mmụọ na ụmụ mmadụ efokwe ha gofogo ofo. Anụ ọjọọ erie. Gị na-aga nje gakwa dakwa ogwe rie echi gaa ugbu a gwagwala gị autonomous community ga-aṅụta ego ka kụgbuo gị asọ nga nọ gị mepechi ọnụ n'ihe ụmụazị were gị were ya gị gwọọ gị abacha ncha. Ụlọ tọrọ igbu eluigwe gbukwe gị katapila gafukwe ọnụ ọzọ dị otu ihe na-atọ ọsọ mmụọ ka mmụọ ka ebishara kama m ga-anwụ gị nwụọ kama m ga-anwụ gị nwụọ na-agbagọsị akụrụ m ihe dị otu ekọ m n'ọkọ asọrọ ị ga-emere m ọnwụ nga afọ nle m ọnụ elu egwechi egwechi Chineke enweghị ike ịkpọ ha ọkụ. Ka m na-ekwu ala akwụkwụ nwoke akwụkwụ ya dọwa gị ọtọ amụsụ ha na-agụgọta akụgbuo m enweghị ihe ike kụgbuli m ha ga-akelebe Chineke na anyị sụrụ m ihe nọ m n'afọ taa ewezgasị anyị sụrụ m ihe nọ m n'afọ ma ha apụta ihe ha na-ahụ ihe m na-eme ha ụmụntachi ha adịghị ha ga-eme m ma egbuo ha ha nwụọ. Anyị bakwa n'ime ya. Taa kụchapụ ọnụ gị. Ọhịa mere ije fụta nga na-aji eze nnọọ ka ewu. Gị bịa anyị baa n'ime ụlọ. Ka anyị bara bụ ele eje nụ. Ee? Gwakwala m sị ịsa abalị mụ na gị nọ n'ime ebe ahụ. Ele otu ihe ị mere. Gịnị ka? Agbala m gị ihe echi gị were nwayọọ. Anyị bakwuru bụla ka mee ele ma ihe a o nwere ike i Taa shiri nshi nshi pọ i gị na onye? Ee? Gị na onye? Kemgbe mụ na gị lụwara ihe a, kemgbe m ji mara gị. Gbakwala m ma ihe ugbu a na m obiliela ọtọ. Ihe ọ nwoke, gbakwala m. Ọ gbala ike ka o kwesịrị isi akpa. Gị bịa ka anyị baa, anyị baa ga mee gịnị? Ị ma ihe. Lee, ma agwa gị.